Otu kansụl ndị okenye Nsugbe akpọrọ Nsugbe Council of Elders amakwara dịka ndị eze Nsugbe ejirigo otu onu na otu obi wee nabata ọchụchụ achịgodoro nwa mgbe nye Maazị Simeon Ogechukwu Ogode dịka esi wedetere ha akwụkwọ site n'aka otu Nsugbe Security Management and Finance Committee na ha na-akọwa na Maazị Ogode kwesịrị ka ọ kwụsị ịbụ maọbụ na-egosi onwe ya dịka onye otu ya bụ Nsugbe Security Management and Finance Committee. Ngozi Obileri bụ onye ọlụ anyị wetara akụkọ a ka o si wee mee. Ka ha na-eme ka amata ebumnobi ha oge ha na-enwe nzukọ na be onye bụ okenye obodo Nsugbe ka ndị okwu nyegara ndị otu ahụ bụ Chief Ivanyi Tagbo na Chief Ibeachọ Akudo n'aha ndị otu ahụ kọwara na ha na ya bụ Maazị Ogude na-enwebuli nsogbu tupu ugbu a bụ nke ha kọwara na ha ga-enye mkpebi na nsogbu niile ahụ ha na ha nyere ngwa erichara oriri otite Nsugbe, tinyekwara mkpesa ahụ ndị otu kọmiti Nsugbe Security Management and Finance detere ebe ha ga-anọzi wee kwue ha otu a ga-esi wee kwọnya bụ nwaanyị ukwuwara. N'otu aka ahụkwa ndị kọmiti na-ahụ maka Nsugbe Security Management na Finance bụ ndị degere akwụkwọ nyegara ndị otu Council of Elders ahụ akwụkwọ ahụ kwa nke ha nyere ya bụ nwa amadi a na-ekwu maka ya gbasara ozi sitere n'onu ya bụ nwa amadi a na-ekwu maka ya anụrụ ka ọ na-akọwa na ọ bụrụ na ndị otu kọmiti ahụ na-ahụ maka nchekwa emeghị otu o siri chọọ gbasara nchekwa nke obodo bụ nke ha na-ahụ maka ya, na ya ga-aghasasị agụ na-eche mba nke Nsugbe ma kpọrọkwa ndị ọbịa kponye n'ime ha ka ha na-eme otu o siri chọọ. Ha wee nọrọzie na nzukọ ahụ wee kpebie na ha na ya agaghịzi enwe mmekọ tutu ruo oge ọ chegharịrị ma mara na ihe ọ na-eme abụghị maka ọganiru nke obodo Nsugbe ma lọghachitakwa site na Nsugbe nke dị na okpuru ọchịchị Anambra East. Abụ m Ngozi Obileri.